Igbo ndị ọma, ekene m unu. Kedu ka o si aga n'ogbe gị? Ọ dịgokwa anya mmedebere ihe onyonyo kama na unu mana awa ada agba ọsọ ehihie n'efu. Na-atụfu mgbe ka anyị kọ n'ubi onye bịara nke taa. Okwu m wetara taa wụ okwu m chọrọ ka anyị leba anya na ya bụ okwu gbasara ọga na odibo. Ọga na odibo. Oge niile kwa mgbe ị ga-anụ onye nke a jikwa gbachara ọga ya bụ ọga ya eduhie, onye nke a gbacha ọga ya eduhie. O nwere okwu e wetara na Brekete Family. Ọ bụrụ na unu na-ekiri Brekete Family, unu ga-anụ maka okwu ahụ gbasara nwa amadi a na-akpọ Ekenechukwu. Ekenechukwu gbachara ọga ya bụ afọ 6 ekwekọtara na ọ ga-ewe gbacha eduo ya. Ọ gbacha afọ 6 ahụ, ọga ya akọrọ ihe na-agba ka moto na o nwere ọrụ o ji n'aka na ya tinyekwuru ya otu afọ. Nwa amadi a gbakwara isi akwara, mechakwa kwete, gbachaa otu afọ ahụ, na-eme ya afọ 7. Ọga dị olu nwatakịrị koko. Ya akọrọ na ọ chọrọ ịga kpọga ya mba China ebe ọ na-azụ ahịa ka ndị ahụ mata onye ọ bụ. Gịnị mere kamgbe nwatakịrị na-agbara gị odibo icheghị ihe? Ọ bụrụ na ị chọrọ ọdịmma ya, ị kpọghị ya gaa sinsi ahụ oge ahụ. Mana ihe ka njọ na-awụ, nke na-ewute na-abụ na nwa amadi a kịta a na-akpọ Ekenechukwu ndụ ya adịzighị. Nwatakịrị a bụ ezigbo mmadụ na ka ihe na-eme, ọ na-ezigakwara nna ya ozi. Ọ sị nna ya na ya nekwa, si nwanne papa ya, anti ya, na-edere ya ozi. Ọga ya sịkwa ya na ọ ga-ezurịrị ego ya tupu ọ na-edu ya, na ọ ga-ezurịrị ego. O sendịrị anti ya ahụ ozi n'igwe, na ya nekwa ọkwa ihe ahụ o zigara anti ya na nke o zigara papa ya ọ nwanne ya nwoke ka eji were na-asị kedu ka ọga ga-eji si na nwa odibo ga-ezurịrị ego ya tupu ọ na-edu ya. Ozi ka ihe meziri ka ihe okwu ndị a ji wee napụta. Onye nke asị o zikwara m ozi mgbe dị ụta. Onye nke asị o zikwara m ozi mgbe dị ụta. Ọ bụrụ na nwa amadi a ndụ ya adịzighị, asị na o jere n'ụlọ oriri na nkwari, nwatakịrị na-ada aga ebe ahụ, ọ bụrụzie n'ebe ahụ ka o jere nwụọ. Anwụ ya agbagha aka. O nwee ihe gwara ya na o jikwa ṅụọ ihe a na-aṅụ aṅụ. Masị gị nwa wụ ọga, nwekwe n'obi mmadụ. Ọ nwa mmadụ ka gị na ya na-eme. O wee sị na nwatakịrị a nwụgo ozu ka ọ fụ n'anya nwa ya ọmụgoli ka ọ dị ndụ, iburu ozu tinye n'ụlọ nchekwa ozu dị ebe ibi. Ọ ka esi eme ruo kịta. Ha si ruo ka mgbe e wetara okwu a na Brekete, ha jibeghị anya ha wee fụ ozu nwa ha. Gị sị m na ihe agwaghị ya. Gị nwawo onye ọga, ka m gụọrọ gị egwu a. Ihe i mere onye ọzọ, tụlee ma ọ ga-adị gị mma. Ihe ahụ i mere onye ọzọ, emeghị ya ọ ga-adị gị mma. Ihe m nwere ikwu na ya bụ gị nwa na-agba odibo, ịkwụwara gị aka ha ọtọ na-agba odibo, were obi gị niile wee na-agba ya bụ odibo. Maka nwatakịrị a na-ekwu a na-akpọ Ekenechukwu, o were obi ya niile wee na-agba odibo. Ọga ya anaghị ha aga n'ihu. Mgbe Ekenechukwu bidoro na zụwa ahịa na shọpụ ahụ, bido gbawa odibo, gbara nwoke ahụ odibo, mgba nka nwoke ji gawa n'ihu ihe wee na-agawara ya. O bido rụọ ụlọ ebe dị ụta, na-enwegasị ihe ndị ọ na-emepụta n'afọ anya. Mgbe o ji rụzie idu nwatakịrị, rụzie idu ya, ọ bụrụzie nke ọnwụ. Gị nwa na-agba odibo, ịgbachakwa ha afọ 4 ahụ e kwuru ị ga-agba ga-edu gị, ma edughị gị, ọ kara mma na iwere ndụ gị pụọ n'ebe ahụ. Ọ bụrụ ọsọ ahịa gị gbawa, Chineke ga-agọzi gị. Ka ihe mere Ekenechukwu ghara ime gị, ọ ka mma na ị pụrụ. Ihe akwa ihe Ordinary President kwuru na Brekete Family.
ịgbacha abụọ ime eduhu gị anọkwana si na ị na-anọkwa a na-agụnyekwasị afọ ọzọkwa mgbe ahụ eruru ọ na-eduhu gị pụọ gaa gbawa ọsọ ahịa. O nwere ndị magasị gị na ebe ahụ bido gbawa ọsọ ahịa, Chineke ga-emere gị amara. Biko ụmụ Igbo, kedu ihe unu chere enwere ike ime iji wee hụ na onye ọga duru nwa odibo gbara ya odibo na-atụfughị mgbe ahụ o rukwere ekwesịrị ịdị ịfụ na o duru ya? Kedu ihe nwere ike ime? Biko denye na n'ebe ebe ya na-edenye edemede, denye aro ị nwere ike ịtụta ka a ga-esi wee mee ya ka nwatakịrị gbachaa odibo duo ya. Ihe na-atụ m enye m ọ na-ewute m nsi ka m kwuo ya nke o ji ka na-ewute m wụ na nwatakịrị a nwụrụ anwụ. Daalụ m na ị na-ihe onyonyo a.